Ndewonu. Ihe anyị ga-eme n'ụbọchị tata na mgbakọ na mwepụ bụ mkpọpụta fraction n'asụsụ Igbo. Otu anyị ga-esi na-akpọpụta fraction n'asụsụ Igbo. Ịma atụ, nke mbụ, 1/2 bụ otu n'ime abụọ. 1/2 bụ otu n'ime abụọ. Nke abụọ, 2/3 bụ abụọ n'ime atọ. 2/3 bụ abụọ n'ime atọ. Nke atọ, 5/7 bụ ise n'ime asaa. Nke anọ, 7/9 bụ asaa n'ime iteghete. Nke ise, 3/10 bụ atọ n'ime iri. Nke isii, 7/8 bụ asaa n'ime asatọ. Nke asaa, 12/17 bụ iri na abụọ n'ime iri na asaa. Nke asatọ, 20/23 bụ iri abụọ n'ime iri abụọ na atọ. Nke iteghete, 100/101 bụ otu narị n'ime otu narị na otu. Nke iri, 79/81 bụ iri asaa na iteghete n'ime iri asatọ na otu. Daalụ.